Adema Igbo Chineke kalamacho ezima puliche Igbo di sabeji manaka na ebe ahụ n'ugbu a na enweta onwe gị otu aka m si arabata kpọkwem n'oge ihe omume anyị chi bụ anụ ọzọ nke tata bụ Satodee dịka anyị si eme na mbụ ihe mekwelu na Amerika otu nwanne anyị nwoke bụ prọfesọ Chidubem Okafọ dị afọ 64 owe onye poet onye na-ede avụ ama ama ngwụrụkwa nwanne onye na-ede avụ ama ama n'ala anyị n'ala Igbo bụ Okigbo. Ọ bụrụ na ị gara secondary school mee literature ị ga-aghọta ihe m na-ekwu. Gịnị mere nwanne anyị nwoke a lere nwaanyị ya dị afọ 37 37 years gbagbuo ye mechazi atọ ọnọdụ ya dị egbe to himself gbagbuo. Anyị amaghị exactly the nitty-gritty of the reasons behind the mgbagbu. Ọ gbagburu nwaanyị ya gbagbukwuo onwe ye, mana ọ bụrụ na ile the age gap ị ga-ama na ihe a nwere ike ọ bụrụ the second wife or the third wife or onye ọ lụrụ mgbe nwaanyị ya nwụrụ probably because onye 64 years nwaanyị ya kwesịrị ịnọ ebe 50 years amami na aghọta ma 45 or something or not 37. So ijikwa gị probably that ihe wo second wife or onye ọ lụrụ ka nwaanyị ya nwụrụ. So these are the things I na-eleba anya. Ndị ile anyị ga-ahụ na the lady n'onwe ya si na ọwa an artist ka ọ, you know, probably they have been having issues. And anyị mara atụ ụmụnne anyị ndị n'obodo oyibo, especially ndị nke nwaanyị ndị a akpọpụrụ obodo oyibo, ha rụzie ebe ha awa anya ha awazi anya chọzi ịchụpụ nwoke n'ụyọ ya. And there was a trending video the other time. One of our brothers kpọgara nwaanyị obodo oyibo, the woman akwapụ ya. The woman akwapụ ya, nwanne ya nọrọzi na road, buru akpị ya nọrọzi n'etiti road na asị ya, you push me away from the house that I built, the house that I bought, the house that I brought you from Nigeria to, you know. So ya rụzi Lamentation chapter 1 verse 1. So that is why it is very important. Let me tell our people, and let me tell you that is listening. When entering into a relationship, do not enter into a relationship because this woman has a profession that will benefit you. Enter into a relationship that love is the foundation, not profession, not career. Give hana na relationship or career or profession or the foundation. The woman. So make sure it is love that is the foundation of your relationship. Especially gi onye n'obodo oyibo chọga nwaanyị ga-akpa Abia America ma chọga nwaanyị ga-akpa aga London. Make sure no love or else or nurse ka mkpọta ya all this ka mkpọta ya agbakwa ọsọ. Ọ dị mma dịka ka ahụ na-ewu otu onye iberibe one man anụ mpama si na ya nwere hotel na Lagos. Ọ sị na afọ ya bụ dogono na afọ ya bụ ka ezidi afọ anụ mpama. Ọ sị na ya nwere hotel na Lagos ọ dị 46 years. McDonald Opera, yes. Hotel ya bụ Louvain Emperor Hotel and Suites nọ na Lagos. Lere nwatakịrị dị afọ 16 kpọọ ya ntu. Anyị ekwubolo okwu last week, but ihere anaghị eme that man because ọ bịaziri release video just last 2 days ago. So ebe ọ nọ na-ekwu yes na o sodomized the guy, but na o jighị emere ritual while ya na onwe nwekwara ụmụaka ndị nwoke. So ka iche gize ihe ụmụaka ndị nwoke ahụ ga na-ahụ n'ụlọ. O mechara were Lucozade na 5,000 naira nye the guy. Ịghọtago? So biko ga-ewuru onye na-ege m ntị na ụmụ gị nwere ụmụ nwoke. Oge ụfọdụ anyị elepụrụ ụmụ nwoke anya na-elesa ọsọ ụmụ nwaanyị anyị si na ụmụaka anyị ndị nke nwaanyị. We must protect them. Gị hapụzia ndị nke nwoke a na-akpọ ha ntu. Amami na aghọta. Cheki kwa otole nwa gị nwoke, cheki otele nwa gị nwoke, very important. O nwere ka nwa gị ga-esi nọrọ ọdụ tie mgbu ma na-agazi somehow na-aga ka nwaanyị break. Jụọ nwa gị nwoke ahụ what is happening. Onye ọbụla lebara ụmụ ya ndị nwoke anya. Anyị agbalịala n'ebe ụmụ nwaanyị anyị ndị nke nwaanyị nọ, but anyị ga na-agbalịkwa n'ebe nke ha nọ because ndị nke ahụ they are too delicate. Mana lebara ụmụ gị ndị nke nwoke anya. Lebara ụmụ gị ndị nke nwoke anya bifo ụmụ nwoke ya were ntu kpọwa ahụ ụtala. Nwatakịrị ga-anọzi ya na-ekwu okwu pampas ụmụaka mụrụ ọhụrụ, a na-ekwu okwu nwatakịrị nwa nwoke. Ị ma ha na nwatakịrị akpọrọ ele
onye ọbụla lebara ụmụ ya ndị nwoke anya bikonu. Ọ dị mma. Otu nwaanyị onye bi na Eleka Ahia Port Harcourt na Rivers ji osisi ji okwute kugbuo otu nwoke dị afọ 60 na ya dị ebe ha bi. Nwaanyị a lọtara gaa n'azụ ụlọ compound ebe ha bi hụ nshi anyụrụ nga ahụ. So lee the old man nọ na-ezu ike shi ọrụ lata na-ezu ike jụwa ya shi ya ọ ya gara mposi n'azụ ụlọ. The man na-eprovoke. Ụlọ otu si lecha ya agadi nwoke ereke ya anya agadi ndị ụmụaka juru na compound. A na-aghọta. Of course, ihe godi mposi ya agadi gara ị ga-ama you can differentiate between mposi ụmụaka na mposi agadi nwoke gara ma agadi nwaanyị gara ma onye toro eto gara. A na-enwe difference. Ama m na-aghọta. A na-enwe difference. O nwere ndị west part. So the woman abịa bamana the man si ya ole ho ji gaa toilet n'azụ ụlọ ya because ọ dị ka toilet ha juru eju or whatever. The man asị ya nna alekwa odere mkparị ụkwanị ka odere isi ọtụ bụkwanị ego agadi nwoke ha ka ya ka ọ na-ajụ gazi na onye olechara ya anya agadi nwoke ya eje mposi na amen. Aka na-ekwu the woman ekporo aja vam wụọ the man n'anya. The man ka nọ ebe ọ na-azụ ehicha aja anụ ya n'anya ya eburuzi okwute nọ na compound ahụ kwụọ the man n'isi ozu the man adọrọ. This thing mere na Eleka Ahia Port Harcourt, Rivers State. You know, ugbu the woman nọ na police station. A ga-eburu ya gaa prison. Ye spend the rest of her life in prison for murder, intentional murder. Adamma ndị uwe ojii ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Abia. Ana m ekelekwa kọmishọna ndị uwe ojii na Abia na-ekele aka na chi steeti Abia bụ Oti maka ime instill discipline na the police officers enwere na Abia State Police Command. That is what makes a governor a governor. Nwanne ịbụrụ gọvanọ bụrụ gọvanọ. Ịghọtago ịbụrụ gọvanọ bụrụ gọvanọ. So achọrọ m ikele Alex Oti na mbọ ya niile ọ na-agba ịhụ that there is no police brutality in Abia, ịhụ that there is no police extortion in Abia, abduction and whatever in Abia State. That is what a governor should be doing. That is what of course, on them mmadụ tụọla ya vote. Most of these people chiga Imo State, mandeke chiga other states. All ha ji aka ha tụọrọ onwe ha vote, but because they have nna na Abraham, you know, and agreement in them nwegasịrị. Enye ha the 10 mgbameme no man no memekwe ni ha igbara no meme. Na got ebe anyị na-eje. Now look at it. 3 police officers were dismissed. Afafabo Sergeant James Nnamdi, Corporal James Daniel, Corporal Ifeanyi Emeka. Dabucha ndị Igbo. Gịnị ka ha na-eme? Ha na-eji shuttle bus otu abosi imo nọ now. Ha jirie ha ewepụga the plate number. Jirie kpokọrọ ndị mmadụ gaa somewhere mee ha start. Si ha kpọwa parents ha kpọwa ụmụnne ha kpọwa nta kpọwa imo before release ha. So this is kidnapping in a profession, in a uniform way. Here we uniform kidnapping. Here Hamega na state Abia with shuttle bus ya boss Imo State and Emi State. Ihe ejiri chụọ ndị a n'ọrụ na police na Abia. A na-emi Imo State steady kamgbe 2020 ruo taa. Ngwa ga-ego ndị police ndị a na-eji shuttle bus Imo na-epiogharị another boys eme transfer nere ego emente bugharị egwa ga-ego ole ha mekirila n'Imo State. Ị ga-eti ebewu. Most of these police officers in Imo State azụchala ala. I'm telling you, azụchala ha hala nwụrụ ụlọ sef when they rụrụ hotel. Anyị macha ha na-aghọta ebe anyị na-eje ihe mgbe oge ruru agwọ na ihe oloro ga-agbọ ihe nwune. Ọ bụrụ na ọwụ n'Imo State ka ụdịrị ha mere now, you will see that at least people enwe confidence na police. But look at it. Alex Oti na-eti ịgba na steeti Abia. Ihe a mere na Abia ọ ga-ebe n'Imo. Oshagha eme n'Imo nketa. Ọ gaghị emenwu n'Imo State. Ihe ma akọrọ gụ bụ eziokwu. Every on daily basis. A na-eme people extort n'Imo State here. Police! Every day on daily basis. But I'm a governor, yes. We have a governor. Ọ nọkwanụ n'ụyọ. Ọ nọhụ n'ụyọ. Ya nọrọ n'ụlọ ya mana ihe mege n'ụyọ. Ihe nwune. Ọ nọrọ n'ụyọ mana ihe mege n'ụyọ. That is the truth. So we want to commend Alex Oti for this wonderful job on Aro na state Abia. Ọ dị mma na steeti kwara kpọmkwem obere nwa dị afọ 5 ji machis na-egwu jiri machis na-egwu egwu. Before you know it, bam, ọ gbala machis, bam, machis abarala something the combustible. Before you know it, ụlọ abarala ọkụ na akwara.
5-bedroom bungalow ụlọ eme Chineke zọkwara nwatakịrị wapụtazi ya n'iro na-eti mkpu nne na nna na-etizi mkpu ụlọ a na-ere ya were egwuregwu ụmụaka with matches. Oge ụfọdụ unu ahapụzila ụmụaka with matches. Oge ụfọdụ unu ahapụzila ha with matches because ihe ụmụaka na-eje onwe ihe ha kpọrọ ihe o nwere ike abịakwa na ebe gaasị na ha akwụghị gaasị ahịọma ịghọtago bifo ị na-eti ha ebe niile abụrụ ọkụ. Ọ dị mma ebe a ka anyị na-apịakọta ya kpamkpam bụ ihe omume anyị Chibanụ ọzọ bịara gị kpọmkwem na nso nkwa ọchịwọ. O nwere njinji anyị nụrụ jiri na ebe ọgbakọ ebubo a na-ebo na ndị agwa zuru machine. So one guy onye ọgbakọ apụta tiwe ndị oshi ha gbagbuo and I know that this morning na enwege some crisis around that area ebe ndị ọgbakọ pụtaziri na-ele ndị agwa gbaga machine na-egbujasa ha. You know, please, the police should do their job immediately. Ozu the boy kwano Kadorona police station now. Kachim nefe gani hugo jibola mene kubo chita jibola ani siriri werere.